Ọtụtụ ụmụ nwoke sị na ọ na-abụ ịkpọrọ nwaanyị bịa obodo oyibo nka nka na-abụ ọwaba anya. Ị ka na-ekwu ọ chụpụ nwoke n'ụlọ. Ị ka na-ekwu ọ sị na ya anụsịgo. O nwekwara ike bụrụ eziokwu o, nwekwa ike na ya bụ n'eziokwu. Mana gee m ntị ka ị ghọta ife ụfọdụ. Ọ bụrụ na ị bata obodo a na-ebe ntị nwanne m, ibelu ntị gị tinye na ya. Ka gịnị ma eme ka o wee dịrị gị na mma. Ọtụtụ ife so agbasa marriage n'obodo oyibo bụ gịnị? Nwoke bịa obodo oyibo, ọ na-emekwalụ nwunye ya gịnị na ya bụ nwoke. Nwoke ọ na-efiche nwa ike n'ala Igbo. Nwoke ọ na-esi nri be nna gị. Nwoke ọ na-asụ akwa be nna gị. Nwoke ọ na-eku nwa be nna gị. Biko ka m jụọ gị, kedu ife ị chọrọ ka nwunye gị mee? Ị marọ na ọ bụrụ na ọ n'ala Igbo ka gị na nwunye gị nọ, ọ bụrụ na nne ya nọrọ ya, nna ya nọrọ ya. Ọ bụrụ na nne ya na nna ya nọrọ ya, ọ kpọta onye ya na ya na-abụọ ga-ebi ya na-enyeli ya aka. Kedu ka ị ga-esi bịa obodo a nwaanyị achị ụmụ ịtọ, nwaanyị achị ụmụ ịnọ, ị bịa na-asị ya ee na nwoke adịghị ekpo nsị n'ala Igbo, na nwoke adịghị esi nri n'ala Igbo, na nwoke adịghị efiche nwa ike, nwoke adịghị eku nwa, ka o gbuzie onwe ya maka na ị na-anụ ya. Ee, mgbe ị bidoro alụ wee mebe ife a, nwunye gị ebido kọbala ndị mmadụ. Chi ga-ewee kpasịa gị ọ bụrụ na nwunye gị nwere onye ya na ya na-abụọ na-akwụ hapụgolu di eli. Ọ kụzieli ya ọlụ ozugbo ozugbo. Ee, ọ kụzieli ya ọlụ. Ife m na-achọ ịgwa gị, ị bụrụ nwoke biko, ọ bụrụ na ị bịawa obodo oyibo, dobegodu some of the culture n'ala Igbo wee pụtara. Ị bịa nyere nwunye gị aka. Nwunye gị na-esi nri, ee, kudolie nwa biko. Kudolie nwa ka o sie nri. Yes. Ọ bụrụ na i jesie ọlụ na-abata, ọ bụrụ na o nwere afịa dụ n'ụzọ esi abata, ee, kwụsị ebe afụ. Gote ụfọdụ ihe eji ya esi nri. Ị ga-ahapụrụ nwaanyị ụmụ ịnọ gaba ọlụ, ị gasịa ọlụ bata. O wee sị gị biko daddy nyelụ m aka mee nka. Ị sị ọ dịkwa onwe ife na-eme ya n'isi. Na since ụtụtụ na ị nọ ebe a na-alụ ọlụ. Ee, i wee bata kịta, i wee bịa isi anya mee nna. Kpachakwala anya gị na ọ nwoke ka ị bụ. Hai! Nwanne ka m gwa gị, e nwere single fathers, nwekwa single mothers. Single fathers a m na-agwa gị maka ya, o nwere onye na-enyere fa aka. Ma ikpo nsị o, ma isi nri o, ma igbogo o, ma igbede, emere fa ka fa ghara ịbụzi nwoke. Ife m na-agwa gị ife a bụ na ofu nwoke na nwunye bi n'obodo a. Ị ma ife na-eselu fa? Ee, abụ m nwoke. Aa, abụ m nwoke. Nwoke adịghị ekpo nsị n'ala Igbo. Nwoke adịghị esi nri n'ala Igbo. Nwoke adịghị eku nwa n'ala Igbo. Nwoke adịghị eleta ụmụaka anya n'ala Igbo. Ọ ihe na-ese na nafa achọ ka ọ gbasa anya bụ marriage. A na-ekpe ụtụtụ, a na-ekpe efifie, a na-ekpe maka na ịbụ nwoke. Afụbe m nwaanyị ji ụmụaka kịlịkịlị ụmụaka na-ada eje akwụkwọ ịtọ nwere ike ịnọ na one place lie nri na one piece, just nwee ike ịnọ n'ofu ebe lie nri without emeghị one or two gbasara ụmụaka. Afụbe m. Na ngwa gị, nwere ife bụ nwoke na nwaanyị n'obodo oyibo. Ee, ọ ya ka ndị ọcha ji enwela single fathers, single mothers. Biko, ọ bụrụ na e nwere ife bụ nwoke na nwaanyị n'obodo oyibo, ama na-enwe single father, ọsọ single mother ka a ga na-enwe. Yes. Ụmụaka afọ nwaanyị a na-amụpa ya 9 months, fichelie ike, fichelie nke a, fichelie nke a, emesịkwa alị afa gị ka fa ga-aza. Kedu ife ijiri ga-enye aka wee rezie fa maka na ịbụ gịnị, na ịbụ nwoke? Ee, enyi gị nwoke a na-agwa gị sị gị na ya da eme nke a, na ya da eme nke a, kedu ife ị ga-eji na-enye aka n'ụlọ? Kedu ife ị ga-eji na kedu onye a ga-ajụ? Na o kwulie mere ya ka ọ bụrụ eziokwu, ụdị ka a ga-ajụ. Ị mara ma ọ na-ala nwunye gị anya ịchụpụ ya ọsịsọ ọsịsọ ka ọ ga-eji wee kọ na adị nwa. Ee, maka na ụfọdụ ụmụ nwoke nọ, ọ bụrụ na ịnụ nwaanyị mara mma, ee, ụfọdụ ụmụ nwoke nọ na-ede na-edeghị ịmarọ dị iche na ị na-eme nwoke abụ nwoke abụ nwoke ịghara ama na fa bụ another thing n'obu na-ede gị. Ọsịchị gị ga-akpakọta gị chụpụta nwaanyị a. Ee, ya ya a ga-azụ ya azọ, ka m na-agwa gị, a ga-azụ ya azọ. Ee, akachakwa ọ bụrụ na nwunye gị, ee, chi gị meelu gị ebere mgbe ahụ ị na-asị ị gatakwa amalụ. Fix your own family, your own wụ ihe kwesịrị ịgbasa gị. Ụfọdụ ụmụ nwoke ga-abụ Emere kparara m, fa eje jụọ nwoke ọzọ, biko, ife a na-eme ebe a na-eme ebe a. Dobe your own family etu isi chọ ka ọ dụ, dobie. Ọ bụrụ na ị chọrọ udo, mee udo na be gị. Ọ bụrụ na ị chọrọ gbasgbo, mee gbasgbo na be gị. A sị na na Okeke gwara gị, Okawọ wee gwa gị, Okeke gwa gị, Okafọ gwa gị, ọ na-emebi ife na family. Ọkwa Okeke sị m, Okafọ sị m, ee, onye nna asị m he, nwanne, ọ na-emebikwa ife na family o. Ana m agwa gị eziokwu. Ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị, daalụnụ.